Ndebe anyị bịakwanụ ka unu nụrụ ka esi wee puo ozu ọmarịcha nwata nwaanyị anụnwa n'ime gote wee na-akọwa na ife nya bụ nwata nwaanyị ji wee mere aka ọrụ ụba awantelo nya ndị hukọp dịka emere ka ndị mmadụ mata na afa ya bụ Christiana Olatunji na ọ dịkwanụ 21 years na-afụla ozu ya n'ime gota on 26th of June 2025 na-afta ka o so ya nwaanyị wee jee ebe a na-agba dorime emere ka ndị mmadụ mata na ya bụ nwata nwaanyị bụkwa na onye Kogi steeti na ọ graduate gokwanụ na university na ebe afụla ozu ya bụ n'okporo ụzọ dị na Lokoja and Kogi steeti ka a tụnyere ya n'ime gota emere ka ndị mmadụ mata na dịka nya bụ ife pụtara n'ihu akwụkwọ afụziri ozu ya n'ime gota ka ọtụtụ ndị mmadụ bidoro wee na-akọzi ife nya bụ nwata nwaanyị jikwanụ wee mere aka ọrụ. Ụfọdụ osikwanụ na ọ bụkwanụ ndị hukọp ebe ụfọdụ osikwanụ na ọ na-agba ashawo na o so na ndị ya abụ abalị fee jee n'ebe a na-agba dorime onwe nwoke chọkwa n'ibufa fee burufa wee naba nọọ ife nya bụ nwata nwaanyị ji wee mere aka ọrụ na iluo na TikTok akaụntụ ya na ụdịka vidio na-etinye ebe ahụ na ụdịka foto na-etinye ebe ahụ bụ ebe fanọ na klọb na-agbara iche na mmadụ bụ egwu ebe a na-akpọnye mma n'elu witi ndị ọyị ya nwaanyị fee yiricha peteri wee na-agba egwu ebe ụfọdụ na-asị na ebe ọ na-eme hukọp bụkwa na ebe ọ nọ wee nwụ amannafa na-akọwa na ọlawu ka alawuri wee jee tinye n'ime gota. Ụfọdụ nọkwa n'ebe ahụ wee na-akọwa na-enwegasị meseji afụgasịrị na fon ya ka o sikwa na arụ ọrụ ya bụ hukọp. Emere ka ndị mmadụ mata na last post o tikwanụ na TikTok ya bụ on 23rd of June 2025 luzie na 26 ewee fụzie ozi ya n'ime gota. Emere ka ndị mmadụ mata na ndị polisi akpụrụgbagokwa na ụfọdụ ndị ọyị ya nwaanyị fanafa na-eme nkwụgharị nke obe. Otu ọyị ya nwaanyị akpụtalụ bụ ife nọzi wee na-asa asịsa wee na-agwa ndị polisi na ya na Christiana yi wee jee ebe a na-agba dorime n'ọkwa ebe a ka fanọzi si Christiana wee hapụ ya wee sozikwa na ụmụ nwoke ọzọ wee nabazie na ya nwa mesizielu wee naba na bia na ọkachi efozi ka afụziri ozu Christiana n'ime gota. Ndị polisi mere ka ndị mmadụ mata na fa akpụtagokwa na ọtụtụ ndị mmadụ wee ka na-agbafe ajụjụ ọnụ mana fa ekwulozi na ụmụ nwoke kpọkwanụ Christiana wee naba n'abalị mbọsị ahụ bụkwa na ife akpụtarụ ka ọ nọ ndị ọyị nwaanyị Christiana ya na fa na-ayịkwa na-akwụgharị na ọfa nwa bụ ife akpụtarụ ka fa kwuo ka onye kpọkwanụ Christiana wee na n'abalị mbọsị ahụ dịkwanụ. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na ya bụ nwatakịrị nwaanyị n'idikwanụ justice ọsọkwa ya nya bụrụ na ọ bụ onye ọrụ hukọp ọsọkwa ya nya bụrụ na ọ bụ ashawo na ka esi wee gbue na ya bụ ife adịrọ mma n'onidi justice. Wee na-akọwa na ife kpatara ndị mmadụ ji wee na-asị na ya bụ nke nwaanyị na-eme hukọp bụ due to location ebe ọ na-esegasịkwanụ foto and ụdịka ife ọ na-epostu kwanụ na TikTok ya na-enwere ike o tinye vidio ebe ndị awantelo nọcha n'ilo ụmụ nwoke a na-eburu sifa o tinyekwa vidio ebe ọ nọ n'ime klọb a na-apịtọkọsị o tinyekwa foto ebe ọ nọ ebe a na-aṅụ mmanya ebe a na-akwụnye anwụrụ elu ma ebe ọ nọ na họteelụ na 60% vidio ọ na-epostu kwanụ n'ihu akwụkwọ ọbụgasị ebe a nọgasị agba dorime ebe a nọgasị eburu ụmụ nwaanyị n'ilo na onye akpatara ndị mmadụ ji wee na-asị na ya bụ nwatakịrị nwaanyị na-emekwanụ hukọp na ọ bụrụ na o sogho na ya bụ hukọp na ya kedu ife o ji wee na-etinyegasị ụdị foto ahụ n'ihu akwụkwọ ya kedu ife o ji anọkarị na ụdịka lokeshọn ahụ oge ọbụla na onye akpata ndị mmadụ ji wee na-asị na ya bụ nke nwaanyị bụkwa na ashawo nkotonko ma ebe ọ nọ n'ime họteelụ na ya kedu ka o si wee fụ ụmụ nwoke ọmaghọ ndọ agwaghakwa ya okwu si okolo abịa hapụ onye nya na ya yi wee so ndị ahụ wee pụba. Ụfọdụ nọ wee na-asị na ọkwe ka a na-ekwu na ụfọdụ ekorugokwa abafadị wee jebekwa ebe fa na-anọ ọdụunu ka onye gburu nwata nwaanyị a ọdụunu ka ụmụ nwoke nweso wee na ọfa alagidere ya lagbuo ya ka akpọ ya wee na ruo tụgharị ya ụtụ amụ maka enwere ike ofu onye kwee ya ọnụ eruzie ebe a na-eje ọ bụrụ na falu 10 ma na falu 20 onye lapụ ibe ya la ya hụ nekwa nke etiri n'ihu akwụkwọ na-afịa mbọsị a ụmụ ntọntọ ụmụ ọkala okorobịa wee kpọrọ otu nwata nwaanyị nwa bata non completed building wee nọrọ ebe ahụ ifefa ma nya bụ nwata nwaanyị adịkwa ịka akọ ụdịka otu amụfa tụrụ ya ọdụ nke nwere okwute wee mawa ụmụ nwoke ahụ isi ọkwa onye nke a si n'azụ na-eme onye nke ewere amụ ya si nke nwaanyị kpụrụ n'ọnụ nke nwaanyị ya na ebe a na-akpụ amụ n'ọnụ onye nke ọzọ si n'azụ a na-akwa ya kwaka kwaka o wepụzie amụ ya ofu onye atụtụrụ ụla ka gbaa onye nke ọzọ esuo ya ọkpọ n'azụ ọdụ ọ na-ekpesalụfa na ntụ onye nke ọzọ si nọrọ ya n'azụ na nya bụ ife ekweghị ya amị facha ọdụrụ ịma fa na-eti ife ebe ahụ nke nwaanyị a na-ebe na fa meri ebere facha ọdịrị imeri ebere bife mara ife na-eme onye nke a anyụa and onwedo onye kpu okpu nnebe enyi n'ime fa ọnyụwi nke ya ebe ahụ ọ pụta onye nke ọzọ akpụtụkwa akwa ya si nke nwa o jee ka o mee bụ na
gbagagba ya akwụghị ọtọ otekwa nke nwaanyị ya mewe ya nke nwaanyị amịwa fewere aka na-apịkasị ya n'ala nke onye pisie ya ike nke nwaanyị jee ka o wepụ ya aka atụkwasịla fiola ịgba etibefe ife hei na-asị ihe ụfọdụ ụmụ nwoke sefu onne mụrụ fa ka atụ ụta fa atụ ụta ijide nwa mmadụ nta na-apịtọ ya onye ma na ụdị ife aka nke nwaanyị anụnwa gbakwiri ike aka fa nkụ tụgharị ya ụtụ amụ wee tụgbuo ya buru ozu ya jee tụọ n'ime gota ọkwa maka ndị ka na-akwụgharị n'ife anụnwa na-ewu kịta ka ị ya afụ nwoke ịmaha onye ọsọ banye moto banye efetuo ọkada ịmaba efetuo keke ịmaba ime ebe ebughị eje na ebe a ya eji uwe chụọ aja ka ebe a ya atụrụ gị ụtụ amụ ị na-akwụgharị ya ejecha ife ịya alụ na ọmarịcha nwatakịrị nwaanyị dị etu a gụchala akwụkwọ ya ejecha ọrụ ọ ka na-emekwa ọrụ hukọpụ tiwen ka ị ya akwụsị ya mgbọsị ịnụ alụ di ka ị ya akwụsị ya ka nke agbagodoro unu maka nke ya bụ nwata nwaanyị etinyere vidiyo n'ihu akwụkwọ wee na-akọwa n'aka ụmụ okorobịa niile ahụ tụsịrị ya otu amụ ahụ nke nwaanyị ahụ wee jee na nke ndị uwe ojii wee jee gwafa ekwentị a ka esi wee kpụkọrọ ụmụ efurefu niile ahụ ife ifefa ma nwatakịrị nwaanyị ọ dụghị ike akọ ya bụ ife onyonyo ya inene ya iwe ya ewekata nya amaghị m ebe ya ebido o tekwa aka ya bụ ife onyonyo ji wee fegharịcha n'ihu akwụkwọ afụkwa ozu nwata nwaanyị a n'ime gota ọdụ unu ka ọgwụ ego ka eji egwọrọ ka ndị ife dị ebu ya wee jelekwa ọgwụ fa ka ọdụ unu ka ụtụ amụ ka a tụrụ ya wee tụgbuo ya jete ya n'ime gota ka ọdụ unu ka onye bụ jie na o ji ha ego ya enye ya ka ọ gwara ya na oya enye 50,000 100,000 nke nwaanyị a sie naba rụzie nke nwoke mechanụ were 1,500 na-enye ya ma 2,000 ike ọgụ na mgbesu anọbazi ọgụ were okpoku wee ti ya n'ime gota ka ọdụ unu ka ọ gịnị gburu nwata nwaanyị onye nwụrụ anwụ anwụgokwa na oyi ekunyitezikwa ka oke ife gburu ya ole esizikwa na ejidere ụmụ nwoke nwa ọdụ unu ka ọ na-ebe ka a ya ejidefa ndị agha ọdụ unu ka fa ya ejekwa na nya bụ ebe fano wee buru nke nwaanyị ọzọ ụfọdụ nọ na kọmentị na-asị na ụfọdụ ụmụ nwaanyị kara obi ka nwoke ya esi wee sịghị ngwa iso ya ịmahụ na eke ụgbọ adụbie ịmahụ na agụ iyi adụbie ịmahụ na nkịta ala ọdụbie ya bụ ruo tere onye ka onye ohu na ntụa nke nwaanyị agụrụ akwụkwọ na o kwesịrị inwe uche onye si ya ngwa otụgharịa ofu n'oriri na ọṅụṅụ aka tia kafa jee ebe ahụ jee lahụ na nke abụghị nke ka iso nwoke wee ka na-ana n'ụlọ biya na ahazikwa eso ụmụ nwoke ana n'ụlọ kịta anụnwa wee sịkwa ka m wetara iwu na ebe a nọ nke ka na-afịa n'ihu akwụkwọ na ọ bụrụkwa na ị ka na-akwụgharị jekwa chọọ ife ịya alụ ka ị nyere onwe gị aka ka mkpụrụ obi ezuru ike na ndokwa Chineke menụ ka afụ ndị gburu ya ka fa kwukwa n'ife kpatara fa ji wee gbuo ya ekenekwa m unu.